Afọ m Paul Uchenna nwa Nọrọka Muotolum. Abụ m onye Ụmụdịọka village na Nnewi. Ọ ndị be anyị na-egbu ichi, ndị be anyị na-awụ eze, ndị be anyị na-atụ mgbu. Onye ọbụla bụ onye Igbo a ga-echi ọzọ, ọ ga-egburiri ichi. And igbu ichi ọ dị n'achara na-abụ. Nke izi bụ na ọ ga-eme mmadụ itozugo etozu na okoro na ihe eji mmadụ eme. Eje gbube ichi maka igbu ichi bụ sayensị. So etu ndị be anyị sikwa ba ọgaranya mgbe anwa tupu n'ihi ya azụgbazi ahịa na-etu esi azụ ya kịta. Ebe na anyị leba anya ọ ya bụrụ na ọtụtụ n'igbu ichi ahụ nke esi bakwazi na ịgbapọ ihe n'igbu ichi ka esi bakwazi na ịgbapọ ihe na ịzụ ahịa. Mba, ya amasịchala etu a ka o si bido maka na ịgbabọ igbu odibo dịbalụ gboo. Ọ dịbalụ gboo, ọ dị n'akwụkwọ nsọ. Ịma na ụmụ Igbo bụ Igbo si na omume anyị na omume ndị Israel yiri, maka na ije n'etu esi dị n'akwụkwọ nsọ na Old Testament, a na-agba bọị, ya gbara odibo. Jacob gbara Laban, ọ gbara ya bọị ahụ ịsaa, ewee kpọọ ya Rachel, o wee mechaa gbakwa ahụ ịsaa ọzọ, ewekwa ya Rebeka. Dịka ndị Igbo a na-agbazi ya achara, kedu ihe ị chere na ọ bụ ihe bụ elu? Before ngawa na nke anwa, mma alaghị ka nkọwatụ nwa obere ihe gbasara igbu odibo. Ihe gbasara igbu odibo kpatara ndị Harvard ji wee mechaa na-eche anya sị na nke a bụ the best, ejecha ọgwụ na human empowerment. Ihe ndị oyibo na-akpọ human empowerment, ime ka mmadụ kwudosie ike kwụrụ onwe. Maka na ka ị na-agba odibo, ihe na-amụ erika, ihe na-amụta na erika.